ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife na-eme ebe a. Ọ bụrụkwa na o nwere onye nke isi Onitsha wee na-eje Abuja, bịakwa ka ị marụ na moto anụnwa bụ ife ọbara, maka a na-akọwa na moto anụnwa pụtara n'ụzọ, ndị ntọrị mmadụ wee jidefa wee kpokọrọ ụfọdụ pasenja wee makpuo n'ime ọfịa. Onye unu na-afụ ebe a kịta anụnwa bụkwana ya bụ draiva nya bụ moto. O wee bụ na moto unu na-afụ ebe a ka a na-akọwa na moto Peace nke si Onitsha wee na-eje Abuja, na fa pụtara na Kogi steeti. Ndị mwakpo, ndị oshi, ndị ntọrị mmadụ wee kwụsị ya bụ moto wee kpokọrọ ụfọdụ pasenja wee makpuo n'ime ọfịa, na ụfọdụ pasenja ka nọkwanụ n'ime moto anụnwa. Wee na-ajụ draiva, mmadụ one ka unu lodu wee si Onitsha wee na-eje Abuja? O si na 16 pasenja. Wee na-ajụ ya one ka fọkwanụ n'ime moto, one ka a hapụrụ. Nwoke sị na ọ maghị one fọrọ. Fanasị ya na ọ kwesịrị ịma na ọ kwesịghị ego pasenja nọkwanụ n'ime moto ọnụ ka a mara one fọkwa n'ebe ahụ. Nwoke sị na ọ maghị. Mma agbanyere unu ya bụ ife onyonyo ka unu gekwa n'ebe a jụrụ nwoke ajụjụ. Wee sị ka m weta ya ka unu fụkwa unu n'anya, unu ya fụkwara ya na Peace. Ọ bụ na onwe nwanne si Onitsha wee na-eje Abuja, ka ị marụkwa na ọ na moto a ka ọ nọ, ka ị marụkwa na agwọ nọ n'akịrịka na-akọwakwa na ndị ntọrị mmadụ wakporo fa n'ụzọ Kogi steeti wee kpokọrọ ụfọdụ wee makpuo n'ime ọfịa. Naijiria makwanụ m ebe a na-eje. Naijiria emebigokwa, o letosigokwa, na-esizi puu. Ụmụazị onufụlụ ebe a so na ndị nọ n'ime moto anụnwa. Amakwa na ekpokoje nne na nna fa gbọfa wee makpuo ọfịa. Kedu ka ụmụazị ya esi wee ruzi na destination fa ebe fa na-eje? Hey, fe na-eme na nke ikpeazụ ọ karịkwala akarị. That was rush into the victim. So this mass, we don't know where they are from, but I want to interview the driver. Driver, sorry, I beg. Sorry, we want to know where you load from. The park you load from. I loaded from Onitsha. Okay. Going to Abuja. Okay. So now kidnappers come attack you. And please, we want to know how many passengers do you load from the park? I loaded full load, full bus. Full bus. 16 passengers. Okay. So I want to check. Let me know how much. How many passengers are not there? Okay. Let me confirm. Okay. So, all right, no problem. While you are checking, we have to interview you well so that the people that have their own people inside your bus will post the distance so that they will see. So initially, I don't even see them. So initially, how many passengers do you load? Is it 16? 16 passengers. 16 passengers. Okay. How many remain here? I don't know now. Okay, you are inside the motor. You see all those children? They are inside the car. Kogi East, we are in big mess. Kidnapper the road. Kidnapper the road. Along with you. So I do stop when I do cross no. Kidnapper.